ya wee sị anyị akpọnye ụmụaka ya ajụ. Nwanne ya nwaanyị asị akpọnye ụmụaka ya ajụ. Sị ọkwanụ ya. Ọ sị bụ na mgbe ya nọ n'ube nna ya na ya bidokwa shop ya na-ele. Na shop afọ na ya weziela the shop wee nye mama ya na nwanne ya nwaanyị ka ọ bụla ebe ego ga-esi na-abata. Mana ya kpọrọ ụmụaka wee na village o maka gịnị? Na DS na ya ga-abịa na be nna ya bịa kpọgbulu ụmụaka maka anya wee je ha ya ụlọ wee bili. Ebe afọ ya bi na o nwere ife a na-eme na ezigbo ego ada-abata ya wee nọgide wee hapụrụ ndị nebia o. Ụmụaka wee gaba Lagos ka a jee na ọma ọwụ 2 to 3 months ka a chigetekwa azụ. Ọ sị bụ na ya na-enyefe ego na o nwere nwa landlady nke nwoke ya na-enye ego na-enyekwa dị ụmụala ego n'ifefa na-eme ude take care of the kids then abanizi ụmụaka anaba. Even na fa na-eje wezila ego na akaụntụ anyhow dutoni anya ha akaụntụ ya wee pụba ka ha nwee ike na-eneta ụmụaka anya. Maka gịnị? Mgbe sị a maka gịnị? Ọ sị bụ nne na nwanne ya nwaanyị na mami ya jụrụ na fa ama nneta ụmụaka anya maka gịnị? Na fa si anya hapụrụ di ụmụaka ya ajụ. Mana ọ hapụla ha shop ya o. This girl wee sị bụ ya nọ Lagos kịta na ọlụ ya na-alụ bụ ọlụ abalị. Na ha dị mmadụ ise wee bili mana ya achọtago ụlọ nke yọtago n'ife ya ji bụ nwoke na-abụ n'ofu nwaanyị. Na ya dunekwe nne by force to nne duto na nsị ya na nne na nwanne ya nwaanyị enwere right. Na ọ bụrụ na fajụ na fame nneta ụmụaka anya na ọ ka mma na ọ na-alọfa shop afọ. Because na ọ bụrụ na ịhapụ ọlọfa shop ma ịdụshọ na shop bụ nke gị fa na-akpata ego na-eli na-edozielu gị ụmụaka anya cha na onwe ka ọ dụ. I don't understand. O wee sị na ife a jire wee force ọha bụ maka na DS na ya kpọnata ụmụaka afọ na ya ga-abịa be nna ya bịa kpọrọ ụmụaka afọ na ebe ụmụ ya nọ kịta na di ya mụrụ. Ọ sị bụ na this guy ya na-agwa m ihe a nọọ ihe mami ya kwuru ka ọ na-eme o. Nọọ ihe mami ya kwuru na asịkwu na mami ya jikwa ọgwụ ọgbọlụsi ụzọ a. Mana ihe a ji wee malụ na ihe a na-akpa ya akpa bụ na mgbe ụfọdụ anya dị onye ọbịa yọba biko. Yes, anya dị onye ọbịa yọba biko felie ibongi ịmagolu. O nwere ike gịnị a na-abelisi ibongi na-akpasịa nkata kịta ịmagolu ọdụ happy na ahaghị ya na-asị ya nwaanyị ọma nke nwa the next minute ọgha ọkwa ọgha etu ị na-asị ọkwa onye a gịnị ya na-abọ na-akọ ihe a kịta ọkwa onye a na-ayọ gị biko kịta just to turn on like that. Ịghọta before nya wee je jubese and na mami ya dey help nya na nke mami a bụ nke na-ewukelisie. Ịghọtago maka na mami ya na-asọpọtụ ihe niile ọ na-eme ọ da-agwụ ya okwu. Ịma na ihe dị n'ọfọ ọnụnwa ụfọdụ na-eje akpọta ndị pastọ esiri ike sị ha bịa mebielu ha ọfọ. Ụfọdụ eje kpọta ndị dibịa esiri ike sị ha bịa mebielu ha ọfọ. Ọbịa obukola ọfọ gbaa ọkụ ọ gbasị ọkụ ticha aka n'ike na-abịa ọfọ wee ghazịa wee ligolo onye nwe ọfọ wee na-aghasa. And nke anụnwa ndị dibịa n'ụlọ ojelu na-agwa ya na-asị ya na ọfọ anwa sị na ọ ga-eririri ọbara before wee bịa ka hapụ this guy. N'ọsọ n'ihe ya ji wee sị mba oke anabakwa be nne ya maka ofu mbọsị kịta ọkpụ ya ọtụtụlụ ọdụ ido maọbụ ọtụtụlụ mma ido maka ọ na-abụ oseti ọkpụlụ mma ọkpụrụ mma ọkpụlụ ọdụ wee na-achụgharị ya. Ịghọtago ihe mejire wee tịa and o nwere ike ọ bụla ya ka nwanne ya nwaanyị ji anarị ụmụaka duto na ha ma ihe na-eme instead ha ga-enyebe aka ya wee gwa the woman na kedu afịa na mami ya ha jee ka ha mee ihe do n'ihe ha sị na ha enwere ego na ịga na-akpọ dị too much na ha ama mme na mami ya achọkwudila ime sef because na ọ bụ na ọ yọbala ego ma onye baka ịmagolu yọba ndị mmadụ ka emeli ya destin ya esokwu tụnye ego because ndị a chọrọ ime dibesi ya mba na nwaanyị a na-anụ anụ ka ọ bụ na ọ bụrụ onye obodo na a na-anụ ya anụ yọtago na onye mbịambịa na ọma mmenwunye no that man with the mother onye kwesịrị ime if not it will continue. Ike gwụrụ m this girl na-ebesi m na onye afụrụ ife na-asị ihe ọfụ. Ọ sị bụ na kịta na ya chọrọ ịnalụ ụlọ from Lagos dutoni akpatago nwa obele ego ya ga-eje wee na ga-ajefe ụmụ ya mana ife ya chọrọ ịmazi from ndị mmadụ bụ nọmba 1 onye kpọrọ ụmụaka na-aba Lagos ebe a chọtagolo
one room ebe ya na ụmụaka ga-ebu. Abalị ya pụọ, ụmụaka liche nne ya pụọ, ka ụmụaka nọrọ na room sọsọ fa na enwe getiman ebe afọ na-etinyefe na skuul. Ụtụtụ ya bata ya kwado ha ejebe skuul. Ka onye kpọrọ ụmụaka azin fọst ọmami ya na nwanne ya nwaanyị ka fa nete ebe ụmụaka anya. Ọ bụgodo na di esi na ọ ga-abịa kpọrọ ụmụaka, ya bịa kpọrọfa na nsogbu adịrọ. Ịghọtago? Mana ịgbagola etu esi enete ụmụaka anya na ọ bụrụ na di ekpọrọ ụmụaka na ọ ga-ekpọkwala ụmụaka kpọnye nwanne ya nwaanyị. Nwanne ya nwaanyị ebidokwawala ụmụaka mebe ihe sọlịa. Akwa ịghọta? Ka onye just nọ n'obi ọcha niile kpọrọ ụmụaka akpọnye die chọba ụwa ya duto na aka esirie ike etu ya ga-esi wee na-azụ ụmụaka na ya mụrụ ife a ga-eme. So nwanne m, kedu ife ilu? Kedu ihe ọ dogo ka this woman mee na? In fact, amụrụ m ihe m ga-ekwu, mana nke m jụrụ ajụ bụ ịhapụrụ ụmụaka nebo gị wee jebe Lagos. Ada akụ ya akọ makwala na nwa nwaanyị dị, and this girl do 9 years. Ụmụ nwoke nọ n'ebe afọ abalị onwere onye baa na kịta je dakpo nwa afọ, dakpo obele nwa afọ. Kedu ife ga-emenụ? I am against that one. Nya entirely agwa m ya sị na m achọrọ dị ji ntị wee nụ ya na ife nchọrọ ịnụ, the next thing nchọrọ ịnụ kịta bụ na you're with these kids wee na-achọ ihe ị ga-eme for now, especially nwa nke nwaanyị. Especially nwa nke nwaanyị, because nke nwoke na-ekwu ihe na-emenụ etu ha si abịa eshi nri na stovu ha, ha sisie ekulu half nye ha obele, etu ha si ihe niile a na-eme nke nwoke understand, because I think nọ nke afọ bụ diọkpala, I think nọ dị 12 years. Mana nke nwaanyị adụ 9 years n'enu kịta. I am not in support of that. Afọ ịghọtago? Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Ma ya kwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.